Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Asị m ka chi tata bụ nkwọ kwọtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Asị m na ihe ọma ga-emere anyị na anyị ga-ejere obodo na ada obodo. Asị m na ngọzi anyị ga-adị ka aja dị n'ala maka na aja dị n'ala nwe onye ya apụta gụta ya ọnụ. Asị m na kakaka ya ama anyị na jijiji ya ama anyị maka na ọ bụ ndụ bụ isi akụ. Asị m na ihe ọma ga-emere anyị. Asị m ihe ọma dị niile ya dara anyị n'ala ọdịnala ya kwuoro anyị omekwa ụgwọ anya hafụ ya. Onye kecha ihe ọjọọ ya eme anya ma onwe. Asị m ya egbebere ugobere nkesị ibe ya ebere ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m kwukwa ya ọhịa nkwu. Aka m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m nnukwu onye nchụaja. Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. Aga m aza gị. Nke bụ eziokwu n'ụbọchị taa bụ nkwọ. Ejego m na tempụl jee chụọ aja n'isi ndị enyi m niile ya na n'isi ndị friends of the temple. Ma ndị adịgo na group ma ndị adịgo na group. Ọ bụrụ na n'Igbo onye na-awe nnecha vidiyo anyị tụsara ya ndị ọzọ. Ọ bụghị na n'Igbo onye ihe anyị na-eme na-amasị iwu friend of the temple. Anaghị Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ana m agụrụ n'ọfọ kwa ụbọchị. Asị m let there be miracles. N'ihe ọhụrụ ga-ebido mebe na ndụ onye ọbụla ji ezi obi wee chigata n'ọdịnala. Maka ọdịnala bụ ụzọ ndụ. Achịgo m aja mbụ n'elu aja ibute ihe. Ọ bụrụ ụbọchị niile ka ọ ga-abụ nchụcha aja ebido ome ya maka abụrụ m onye na-eshi ihu ọrụ once in a while ma ọ bụ na ndị a na-arụ ọrụ mana ọ bụrụ ka show for public view. Because my mission is to help people live better life. My system is different. Maka na abịara m ka nzọ ndụ. Now, some of our ancestors are reconnecting back. Some of the great minds of the old are reconnecting back. Having seen what ndị ụka ọbịa mere anyị, eriri anyị front and back. Mana ana m akpọ ụmụ Igbo chigata n'ọdịnala bụ ụzọ ndụ n'ihe na-esi na nke onye akarịa. What you don't know or solve using ọdịnala method, believe me, you will not solve it using chi ndị ụka ọbịa. I keep telling even African leaders, the problem of Africa, economy of Africa, can only be solved using African method and system. You got that? Let me give you an example. There is no way you will be using English method. Na-akpọchi ndị ụka ọzọ, ndị mba ọzọ, ndị Europe, ka ede successful karịa ha. Or drop possible. Let me give you an example. The two fastest growing economy in the world as of today is China and India. But believe in me, check well the moral standard and the system and method of approaching things in China and India. You will see that they are using their own system and method. They refused to be coerced or manipulated in any way. Ndị Nigeria, ndị ụmụazị Igbo, ihere ekwesịkwa ọnụ ka ime ihere mee anyị. Maka na nwanne onye na-agba aja egwu, ọkụ ikuku a na-akọ nwanne ya. O nwere ihe nchọrọ ịjụ. Anyị bụ ndị ọmụtara gbachụọ ụmụ Igbo, especially ka nchọrọ ebe onye Igbo. Ndị ụka ndị anyarị ya butere anyị ụkwa ndị ọbịa. While in the real sense, they are all businessmen.
Yes, in there was agitation in Africa for the colonial masters to leave. Three Hamel have introduced their own businessmen in the name of religion, so that those businessmen will keep on making our resources in the name of religious contribution and paying tithes back to their countries of origin. Do you know na o nwere ego one bishọp each diocese na-atụ na-aga Rome maọbụ England? Ịma, especially those Orthodox churches, do you know they are using those money to maintain their own economy? Ịma. Now, do you know na by listening and following their method, they are not your brother in Christ? If there is any genocide, they will not even talk, because their interest is the business. They cannot talk because they want to maintain the relationship and maintain their business. Do you get? So don't think that they are brothers in Christ. That is a fallacy. Now, ihe nchọ ka nkọwala gị bụ ihe ị kwesịrị ịma gbasara ndị a na-akpọ ndị ụka ọbịa and ndị anyarị ha fụrụ anyị n'anya. Ọkwa ịma na China na India na ọ dị same ndị na-asụ oyibo ka a ghara ịkpọwa ha afa colonize ọkwa ịma. But ha said, don't touch our religion, don't touch our morals, don't touch our language. Today, Chinese, mmadụ ga-eji Chinese wee bụ prọfesọ. Today in India, they can use Hindi. I was in India in year 2003. You can see a professor speaking only Hindi. I visited the University of Bangalore. I was in Kulu Manali. I was in New Delhi. So there are so many places, even Northern Indians. So, but what I want to tell you now is, ndị a colonized gị colonized. Kedu ihe mere ndị Igbo ji wee rie anyị erie hapụ asụsụ anyị? Afụ ofu nwa ọbanshi ọ sị na if vernacular language is not allowed in this class. Who told you? Go to those countries in kwuru now, ha na-allow their natural language, the mother tongue. Kedu ihe kpatara na China and India were the first and second fastest growing economy in the world as of today? Why not that? Because they achieved such magnitude of success because they maintain their own system and method of doing things. But I am really we keep applying the method of Ndagari. It can never work because you can't beat them in their own system. It can't be great using their own system. You are going to war. You are using the same system with somebody that is fighting you. Can you win the war? You even call them to come and teach you. Can you win? Can the person teach you everything? But let's come back to our own system. Worship our own chief using our own method and system. Correct, I say lie. Isiokwu n'ụbọchị tata bụ gịnị bụ deity? Deity truly are we worshiping idol? Then at the end of the day, nkọwacha ihe niile m kwesịrị ịkọwa ihe kwesịrị ịma the installation of deities, ihe bụ ọrụ ha, ezumezu mmụọ nkọwacha ya, ihe anyị ga-eji mechie ewu ministration. O nwere ndị agwara m kwubiere okwu n'ụbọchị taa, so anyị ga-ekwubi okwu n'isi ndị ọnọdụ ha dị aka ka ha nwee mbuli elu. Aga m ekwubi okwu n'isi ndị ọnọdụ ha nọ na-ejeje Eze-Ana ka Chidimma wee dịwa n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike mere si n'aka ya. Isiokwu ụbọchị taata bụ gịnị bụ arụsị? Ịkpọlụ arụsị n'isi bụ arukwusi. Enwere too many allegations eboro Odinana. Just give a dog a bad name in order to hang it. All strategy of ndị ụka ọbịa, nkọtọ na nkwulu ekwulu Odinana for them to sell themselves. Hitting our strategy because they are all businessmen. They apply the political system of bringing down another person to climb. But that is not the system the nature wants.
ihe a mere ụkọtọ ọdịnala, cut our own moral values. Kedu ka ọdịnala gwara gị na igbu mmadụ bụ ịkwafu ọbara, igbu ọchụ? Gwagido gị gbasara ọdịnala, gwa gị to the extent that na n'ike ime mgbe gboo nwata nwaanyị kere ime a na-eji afọ ya agụ egwu, ọ bụ ihe alụ. Kedu ka ọdịnala nwere higher moral standard? Ọdịnala gwara gị na nwoke kwasị nwoke ibe iko ọgwụ alụ. Ọdịnala gwara gị na nwanne dị na nwanne ya bụ alụ. Ọdịnala gwara gị na nwaanyị nọ na di ịgba n'ilo bụ alụ. Ihe niile ọdịnala kpọrọ alụ ndị ụka na-eme taa. Ndị ụka na-agba nwoke na nwaanyị akwụkwọ, nwoke na nwoke akwụkwọ. Enwere homo, enwere usupe, enwere so many things a na-eme lesbianism today. Those immoralities n'ọdịnala sọrọ asọ nsọ a na-eme n'ụka taa, nke bụ na nwoke na nwoke ibie ga-alụ di na nwunye na-akwa onwe ha iko, ọ bụ ihe alụ n'ọdịnala Igbo. Ịkọ ọdịnala Igbo nwere high moral standard. Na kedu ka o si dizie gị ka okpukpere, usoro okpukpere naanị otu chi ọ ga-asọpọtụ ka a na-egbu mmadụ na-ara ehibe arụsị? Ọ bụrụ eziokwu, is total fallacy. Ọ nkọta eji wee kọta ọdịnala, mana ọ bụrụ eziokwu. O nwere arụsị ọbụla ewubelụ n'ala Igbo eji mmadụ wee ewube, ọ bụrụ eziokwu. Forget about stories ndị mmadụ, the phantom stories. O nwere onye na-ekwu that can swear in front of any deity, na ya swear with his or her own life na-eji mmadụ. Let me tell you one thing. Onwe for any reason, out of ignorance of any man, o wee decide thinking na ya na-eme ihe dị mma ka egbuo mmadụ n'ihu mmụọ n'ụdị na ya na-achụrụ mmụọ aja. Onye anwa kọmitiri abụmọnụ n'isi onwe ya. It's not the deity that requested it. O nwere ka ị ga-agbagide afọ mmụọ asị gị welu mmadụ ji egbuo. Mmụọ enwere ike ikwunye n'ụwa ka Eze-Ana Ugochi tubelu eluigwe ya. All evil of mindset, onye mere onye a na-eme enye in his own accord. Let me tell you one thing. There is this man a na-akpọ Abraham na akwụkwọ ndị ụka ọbịa, maka na ana m ala ike iji ihe mmadụ ma wee mara ya ihe ọ maghị. Abraham out of seriousness, thinking na ya na-emeta Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye a na-ekwu maka ya, ike niile, all power flows from him down to the entire creation. We will never accept any sacrifice with higher animal, that is human blood. Ire onye ọbụla tenkere ụdị ihe na-etu a n'obi, ịma na onye ahụ evil, and the person ga-atarịrị afụfụ ya. O nwere ihe ndị Igbo na-akpọ ọsọ ọchụ. Makwa na ndị Igbo na-awụ, o nwere na be anyị, o nwere ndị ebe ejere ichi ọzọ na mmemme dị iche iche, megide nwe ọgba aghara, mee misunderstanding, anụgba ọgụ, egbuo mmadụ. Ndị niile emerie na ana ha, that particular clan gbara ọsọ. A na-akpọ ya ịgba ọsọ ọchụ na mgbe gboo, maka na ha ma na that land ahụ emere that desecration ga-apasị a lot of restoration, ịgbụ alụ, before that particular land ga-adịkwa habitable, mmadụ ibiene. If not, na nemesis and karma will deal with those people. Agbụrụ ọbụla akwafuru ọbara out of carelessness, family ọbụla emegidere bi mmadụ, onye ahụ wee taa aka n'ọnụ wee bụọ ọnụ na-ata afụfụ ya lota, talk less of more of ebe egburu mmadụ.
Blood is thicker than water. Onwero ebe mata ndị nwe Israel mgbe ha na-egbu Jizọs n'elu obe. Agwara m ihe what they did is that started act. They know the consequence. They say ka ọbara ya dị n'isi ha na isi ụmụ ha. So anything ọbara kpata na Abraham out of overzealousness ọ dị nke a na-ewere ofu nwa ya chụọ ọrụ Chukwu aja na ọ ga-anabata ebe agọzie ekwu Chukwu sị no ọka akọkwa na nwatakịrị aja egwu ya na akwụkwọ ndị ọbịa ihe emekwala ya na-eburu ka i wee chụọrọ m aja. So on no account onye ọbụla sịrị na ọka oje gbuo mmadụ ọbụla ka o wee tụọ aja ka o wee nweta nke abụọ nke ọzọ to onye ahụ na-asị ọ farasi. Onye ahụ na-eme out of ignorance nke onwe and selfishness nwere great repercussion. Is not acceptable. Onye ahụ na-eme ihe out of ignorance because akwụkwọ Joel 4:6 na my people are suffering because of ignorance. Onye ahụ is not properly guided. Na those things ọ na-eme ama free because Chukwu okike kwuru n'iwu 10 commandments and all 10 commandments have been word. Thou shalt not kill is a standing order from the Most High. Chukwu okike kepụrụ ime ihe niile. That thou shalt not kill goes down to the all entire living creatures of higher being, starting from human being, because the spark of the Almighty dwell in us, because we have spirit, while other beings have souls. They are not higher in any way than like us. So from human up to the spirits, thou shalt not kill, to the point of even killing evil, killing so-called evil spirits. You are not permitted. Even Jesus Christ, when he sees the beings for the dark region, the beings for the light region, when beings for the dark region, you are not even permitted to kill. Jesus did not even kill anyone. What he normally do is a bargain. No one want to possess with dark region, dark negative energy. No one has no name back. He had a young charity of onwe. He you do the whole thing. He had to. If on a Bible, when I say on a Hasian Habigwe, or Western has an pneumonia, no one has no name, has pneumonia, have any ways. He sacrificed the pig for the betterment. A Western has the pig now will look at him about. So Jesus Christ sacrificed those pigs for the betterment of that individual. Naja, I na-achụ in Odinana. Anyị na-achụrụ mmụọ aja, mmụọ Eze-Ana, onye nchụaja ka mbụ. O nwere onye nwere ike kpọtara ma ọ bụrụ onye negative energy hold hostage. Asị na onye ọgbanje. Ihe ga-eme ụgba afasị ndị ọgbanje kere ihe a ga-enye ụnụ ka ụnụ chaala onye a n'ụzọ na onye a dị ezinụlọ be nna ya mkpa. Ha kwuo ihe a ga-enye ha ije nchụpụrụ ha aja ndị ọgbanje. Or nchụrụ ha aja onye ahụ nwere onwe ya. Oh, bargaining. Even Jesus is a physician. It was like bargaining. So ihe bịara ịkwa n'ụbọchị taa bụ there is installation of those deities. Nke bụ eziokwu na onwere deity ọbụla eji mmadụ wee mee stop. Unless the evil people out of their own wickedness they conquer a charm, not deity. People can conquer charms, putting all those negative things, dangerous things, call down negative energy in those places in the name of the complete okite alụ ebidoro ya n'ụdị negative energy tụrụ ụmụ ihe dị iche iche ga-emecha agbagba ụgwọ now negative energy. Agwara m ụnụ na if you study metaphysics ị ga-ama na mmụọ
Chukwu okike kechara ndị na-arụ ọrụ na-etere arụ ya nwere good and bad, mma na njọ, ihe niile good and bad, kee oke na nwunye. So which one you want to work with, you are free. But e nwere angels of God na-arụ ọrụ for the light region. Ọ ya kpata ụfọdụ ndị mmadụ studied a little spiritualism, ha ga na-agwa gị maka white witch and black witch. Ịghọtara ya? So ọ bụrụ na ị chọrọ ka ihe ọma na-eme, align yourself with the beings from the light region. Ebe healthy ka iwe nwee ihe. Now, etu esi wee hibe arụsị dị n'ala Igbo, ejiro mmadụ wee hibe ha. Concussion na-eji mmadụ iwe ewu ihe ga-emewu ka ị dị scared of visiting deities, mmụọ nọ be nna gị na mmụọ nọ n'ikwu nne gị, nwere ọgwụ ejije ehibe. Ihe ha mere ụwa ọgbụgba ndụ, example, n'obodo mbụ Ogbe-Ezumere na Oraifite. N'ime ya ka Ogbe-Ezumere na Oraifite, esi na clan a na-akpọ Urudameshi. All my clan na-akpụ alụ. Na that ihe anwa bụ na anyị nwa bụ ndị bi n'ọnụ mmiri bandịrị, ọ bụ na ime Oraifite ọfụma, all my clan ka ọ ga-abịa ịgasị ya ana. Ịbanye efu mmiri a na-akpọ mmiri eze bandịrị Oraifite na Ozubulu. During the ancient time, according to history, esi wee kọrọ m ya, my father si wee kọrọ m ya, o nwere ndị a na-akpọ ndị agha aba. Ndị agha aba ma bụ ndị na-esi Ọhọfịa Abịrịba side wee na-abịa. Mana echefukwana na mgbe gboo na ihe a na-enwe survival of the fittest, ana m akọwala gị of 500, 1000, 2000 years ago. Kewalụ mgbe ndị missionary civilization bịara na Nigeria is 18th century. Anaghịkwa okwu amalgamation 1814 and rest of kere mgbe ha bịa na 18th century ka ha bịa na Nigeria. So bidozie na 18th century ahụ wee gbadabazie na entire AD before the death of Christ, na mgbadawa na BC. Igbos have been existed since 300 BC before Christ. So mgbe anwa enwero ihe dịka police ma ọ bụ gọọmenti. So ya na-eme mgbe survival of fittest, and ọ bụrụ taa ka e kwuru na anya ukwu dịba. Echefukwana na akwụkwọ ga-akpọ na akwụkwọ ndokọ ọbịa, maka ana m alaike iji onwe m ya na ihe maalụ site na akwụkwọ ndokọ ọbịa wee maara ya. Akọrọ ya akwụkwọ gbasara Cain and Abel. So ifu na ọ bụrụ taa asị na Cain gburu Abel. So ọ bụrụ taa ka anyị kwuru na anya ukwu bido. Enwere some of our great grandfathers ndị dị nwere ekworo nwa anya ukwu. Onye kpatara na onwere obodo ọzọ ụfọdụ ya afọ asị na onwere family ya na ha nwere ha na dị too much. Ndị my father ka e kpata some of these people ji nwee great lands, nwee nnukwu ana, while ndị ọzọ nọ n'ụkọ ana. O wee sị na mgbe ụfọdụ na from families mụ ndị ụfọdụ ndị nna nna ha nwere ego gote ụfọdụ ana n'aka ndị mmadụ. Ụfọdụ ọgwụgwa ndị nna nna ha kere ike as no great man. Ọtụsa ndị mmadụ agba ọsọ okolobie the whole land. So ọ bụrụ taa ka e kwuru dịka ọ dịgba na mgbe gboo dịkwa na agba ọfụ. So mgbe a bazi metu alụmemba enwero ụmụ ikpe ị ga-asị ka gị na mmadụ ebe ikpe a enwero gọọmenti. So ihe a na-eme obodo ụfọdụ nkụrụ obodo nwere ha na karịa ibe ha. Ọnya kpatara na o nwere obodo ụfọdụ ya efe n'ọkata efu na obodo ụfọdụ na obodo nke ọzọ na-ekpe ikpe ha na. Mgbe ahụ na o nwere obodo ya enwe great warriors, ha chụsa ndị agbata obi ha kụrụ biya na ha. O wee bụrụ na anyị na ndị ọzọ na etosi wee ya bụ stori na-abịa n'ụzọ ndị be ahụ ka anyị shift kwuo ịgbago doses ndị kara ha dominate ba wee jegota ndị agha aba wee bịa na n'ụzọ ndị be ahụ Oraifite ka anyị shift oro ha. Echefukwana na mgbe gburugburu ụmụ ndị na-abụ ndị ụjọ enweghị anụ ụfọdụ like those invaders. Mgbe ahụ na mgbe gburugburu na-anadịghị empty, ha nwere ike ime ofu si n'obodo a wee gawa obodo ọzọ.
ọnya kpatara na enwere ike anụ gara kịta ndị na-akọrọ history of ọzọ bụ sịrị na ha si from ugwurugwu wee gafeta wee bịa bidozie n'ọzọ obodo ebe a mana ya na-achịkọwara na obodo ọbụla bịara abịa n'oge nke ha na obodo nwezi ndị bụ ụzọ wee nọ bụ first settlers na onwe ndị agha na-akpagbu too much ha ejefee na ndị obodo ọzọ ha na ndị obodo agha nwa ọgbụgba ndụ na ha ga na-emekọ ka nwanne ha bụrụ ofu yọtara na-amụkọ nwaanyị na-emekọ ihe niile so ihe na-achịkọwara ndị ahụ ndị agha bụ ma wee na-abịa ka ha bịa n'ụzọ ndị be ahụ ndị be anyị ụfọdụ ndị ụjọ wee gbaa ọsọ gbanaba anada taụn ụfọdụ gbapụcha ebe ndị ọzọ ụfọdụ gbanaba anada vileji mana ndị bụ dike ndị nna nna ma wee sị na ha ma agba ọsọ na ibe ha ga-eme na ha ga-akpọtụ deiti wee kpọtụ deiti ọnya batara na ịbịa na Oraifite isi ya n'ọzọ obodo na-abata Oraifite about 2 poles across Eze about 2-3 poles across Eze that's it. I mean electric pole yes okay front very close if our strong deity and our last on the arụsị maka ya arụsị nwere udo nwe ihe niile ezumezu eji ama great deity so ndị be anyị wee mee install all my great grandfathers mere install kpatara na ya bụ ịbịa na arụsị ụlasị ya nwa dị na Oraifite also my clan bụ ndị ga-efie na abụ chief priest so often na-agụ ka m bụrụ the oldest man in my clan ka m fee ya bụ arụsị as chief priest ịghọtara ya so dati arụsị a wee hibere ya aha arụsị ndị be anyị ji wee ji ọgụ wee hibe arụsị a wee sị ya ya chekwaba obodo anyị a na ya ma agbapụrụ ndị mba ndị na-abịa ka ha chụpụ anyị ka ha kpakọrọ anaghị na ya bụ enwee nwa ọgbụgba ndụ ụdị arụsị a wee bibie si alụkwụsị wee mee ya stọp nwoke alụsị mee ogbugye arụsị nwere nwoke ọ bịawazie kpọrọ ụmụnne niile ma nke nwoke ọjanwa wụla asị udo nwezi ogbugye nwunye ya nwee udo ụkwa nwoke nwa agbụ nwee ngwu nwee ma ojukwu nwere ihe niile eji anwa great date nwekwu ma mmiri o nwere ewe kpọtụọ ya etu esi hibe gecha ntị nke ọma ka mmadụ gara ịbịa na-eri onye amara ọ bụrụ na ị chọrọ ịba into business follow who no road ofu ofeke ndị ụka riri eri jee na theology kwugharịcha apụta onye ga-agwa gị ntọrọmọnụ ihe gbasara ọdịnala ka an authority like Eze-Ana Ugochi tubelu echiri m ọzọ chede ha yes ọzọ n'ala Igbo ọzọ my clan na-echi Eze-Ana enwero ka ndị nze na ọzọ Oraifite ga-agbakọ Eze-Ana ghara ịnụ ya maka echiri m ọzọ chi ọzọ siri ike ịghọtara ya so onwe a great igwe chọrọ ime ọfụma na Oraifite cannot do without ndị nze na ọzọ Oraifite so ka ihe na-agwa m so I'm an authority n'ihe gbasara tradition because an ọzọ title holder adịmekwu ndị chiri ọzọ ụka adịmekwu maka ndị chiri ọzọ ọdịnala we are a custodian of the culture of his people so I'm an authority na-ekwu ike ntị ka ịmata ihe mara etu esi wubi ya bụ na ndị ụka gwara gị na-enwere ihe a na-agba ka nwere ihe mama atụ enwere 9 choirs of angels enwere categories of powers ndanjelu nke Chukwu ka m bidogo na mindset ndị ụka ka ị wee ghọta enwere onwe ndị angels nwee ndị bụ na angel Gabriel ndị na-ebute ozi ọma na-eje nzikasị ozi ngozi na ihe ọma n'ebe ndị mmadụ nwee ndị bụ archangels bụ ndị na-eje ọgụ n'ọdịnala Igbo ndị ụka kpọrọ nke ha St. Michael wulida ha mana ọdịnala Igbo ndị na-eje ọgụ bụ Amadioha na Ụlas ọha bụ leaders of arụsị ndị na-eje ọgụ saịdị Abịa na Imo na-akpọ ya Amadioha mana Anambra na-akpọ Ụlas but ka mbara asụ n'onu etu ahụ ọ dị go to India go to ebe dị iche iche
ha niile nwere afọ ha ga-akpọ ha. Ndị ụka kpọrọ nke ha St. Michael. Na ha kpọrọ nke ha St. Michael does not mean na St. Michael is the spirit that Amadioha or Olas. Mana n'asụsụ nke ya kpọtuo ha kpọọ ha Olas n'asụsụ be anyị. Kpọtụ those days. Ka e ga-esi kpọtụ ya? Etu esi kpọtụ ya bụ na ndị okenye from our clan, every family head ga-abịa n'ebe a chọrọ ịrụ ya ịdọnya bụ ana. Abịa dọcha ana ya bụ mmụọ. Onye ọbụla ewere ọfịa. Ha wee gwụsịa ihe niile nsọ ha ga na-asọ bụkwa nsọ ọdịnala. Na mmadụ agha gbara nwunye nwoke ibie, na mmadụ agha egbu ọchụ kwafuo ọbara, agụtụtụ nsọ dị na-agụsịa. Ewee kpọtụọ Anjelu nke Chukwu n'elu from the sun. Kpọtụọ ya si Anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma n'ụlọ ka anyị na-akpọtụ taa n'ebe anyị dọrọ ana mmụọ. Na anyị na-eme ụlọ nsọ ka ụnụ gbadata n'ọnụ ebe a ka a ga-anọ wee na-enye unu nri. Chekwakwa n'obodo anyị n'aka ndị invaders, n'aka ndị ogbu ala ọbara, ndị na-egbu mmadụ, ndị na-achọ ka ha bịa chọkwa anyị na-ana nke aka anyị. Agụdobezie ihe a chọrọ, nchekwa na bunye elu na ihe niile a chọrọ n'aka mmụọ a na-emere ha. E wee gwazie mmụọ a n'ofu ugboro n'ahụ na-aga na-abịa awalụgụ ji, rielu ji. Ọ ya mata New Yam Festival, every deity na-enwe mgbe deity a ji eri ji. Ọ mgbe deity a ji eri ji ka ma ndị nwa di ya na ma ndị mmụọ mere ihe ji abịa ya warụ mmụọ a ji rie ji gbuo ya anụ. Ịghọtara ya? Ọ paying homage time. So o nwere ihe dị ka na-egburu mmadụ ma ọ na-eriri mmadụ, ọ bụrụ eziokwu. Ọ ihe ndị ụka fabricate ka e wee tie ka ị na-atụ deity egwu. Ka esi na ihe fetish. Aja niile a chụrụ ebe ahụ animal aja ka a chụrụ. Wee gwa ha na taa na-achụ aja, mmụọ enwere ahụ ma nche ọ bụ mmụọ a na-eri flesh and blood. Ọbara egwusalụ because ọbara is life. But when ọbara is gushed out from an animal, the animal life will go. It will cease to exist. So that life we have more chọrọ. Now, the animal flesh will be cooked. Ewere nke anyị ewere jejekwa mmụọ irespect maka na ọnya ka egburu anụ. Ndị dị ndụ erizie anụ ndị ọzọ nwa aṅụrị merie rie ṅụọ mmanya. Other animals, lesser animals like lizard, ọkụkọ, birds of the air, and rest of the ants, rest of them, they will come and feast on that one edebere mmụọ. Maka na mmụọ ama eji ọnya rie na mmụọ gịnị bụ mmụọ bụ ihe dị adịdị ndụ. Lụta catechism. Mmụọ bụ ife dị adịdị ndụ na-enwere arụ, anara afụ anya ma ọ bụ n'olu ya ma ọ bụ metụ ya aka. So those mmụọ ahụ ama eri because they want flesh, they are spirits. So all those animals ga-abịa feast on those. Onye mata na animals will come and feast on any aja achụrụ. Mgbe animals ndị a feast, ha wee kene Chukwu okike, kene ndị Anjelu nke Chukwu, maka na ọ maka ihe ha ka ihe aja ji wee ruo ha aka. Ha wee kwuo ya gazie. Ndị dị ndụ onye richakwasị ya gazie. Ha mechaa ha etide ọfọna. Onye okenye ọ na-akwụcha otu ide ọfọna etu anyị si gwe taa ka o esi mee. Onye nke werikwa ofe kwukwa na etu a ka o esi mee. The whole elders represent all the family heads. Eti ọfọna. A man na-emego installation of a deity. Ihe obodo nọzi ewepụtazi ofu onye ga na-enye nri n'afa ha, the eldest. Now, a na-enyezie nri n'afọ ya. Obido rụwa ọrụ. Mmụọ ha na-egbuziri anụ ọ na-achake. Mmụọ ha na-egbuziri anụ ọ na-achake. Mmụọ ha na-egburi anụ ọ na-achake. Ọ na-achake ọkpọtọ ụmụnne ya ma nwunye ya ma ndị Anjelu nke Chukwu ndị ọzọ, ndị niile ya na ha na-alụkọ na ndị niile ha na-erikọ na mmụọ ha bịawa. Ọwụ na mmụọ abịazie obere oge nwezie mgbe udo ma ndị ọzọ maka na onye ji na bụrụ mkpụrụ nkiriku ya. Ọ kpọtazie ndị Anjelu nke Chukwu ndị otu ya ndị ya na ya arụkọ ọrụ. Ịghọtara ya? So ịkwena ka mmadụ ghọrịa gị. Then o nwere ọgwụ ọzọ ụfọdụ ndị mmadụ na-agwọ chi na alụsị. Ọgwụ nke a bụ ụfọdụ ndị mmadụ na-enwe private deity.
onye intention ya bụ iji na-alụ evil like ndị na-eji eme oke ite maọbụ ndị na-enyekwa agwọ ọgwụ dị ọzọ siri ike si n'arụsị mana ọgwụ agwụrụ agwụ. Ọ ndị na-eto abụ ndị nwere ike iti ihe ọjọọ n'ime mana intention ha bụ ka e wee megide mmadụ, mana ọ bụrụ deiti obodo. Deiti obodo must be clear. Ịghọtara ya? Ime eweta ihe ọjọọ tine kpata na nwere ndị na-abụ ife mmụọ obodo ru ha, ọ dịghị ka ha ga-eweta ọgwụ tii ise na ha wee na-asọ nsọ dị ọcha ka mmụọ a wee na-arụsi ọrụ ike ha edechọ ka ha weta ọgwụ, ha weta n'ọgwụ bịa na mmụọ egbofa. Ịghọtara ya? So ekiliago m ihe gbasara deiti ma eji ọgwụ arụ. Ọ bụrụ eziokwu na Ugochi tụrụ na tempụl mụnwa bụ Eze-Ana akpọtụrụ m anjelu nke Chukwu ndị na-arụ ọrụ na tempụl, ndị mụ na ha sobi agwa m sị m kpọtụọ ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma, a na-achụrụ aja ihe ọma ka ihe ọma na-eme. Ọmụnwa ji aka m jee n'ihu ala chi ihu n'anyanwụ wee kpọtụọ anjelu nke Chukwu mee ya install. Ihe mgburi ụbọchị ahụ bụ oke ụkpa na nnekwu maka na arụsị oke na nwunye. Akpọtụrụ m ihe mbala ha, mụnwa ji aka mba ha afa arụsị na tempụl Ugochi tụọ na tempụl, mụnwa balụ nke nwaanyị jele baa nke nwoke oti ịgba njele gba nke nwoke oti ịgba si aga na-etiri m ịgba ka ihe ọma na-eme, baa nke nwoke oti ịgba baa nke nwaanyị jele. Ọ ya bata na nna agba ọfọ na Ugochi tụọ na ntụ bịa ka nna akpọ oti ịgba na ijele ha bịara gbadata arụsị na-eweta ihe. Mụnwa ji aka mkpọtụo ha na-egburu ha anụ ha chake. Gịnị ka m gburu ụbọchị iji oke ọkpara nne mgbe ụfọdụ enye m ha urie ọrụ ọchake. So a na-akpọtụ ndị ya bụ ndị njelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma, mana ị bụrụ onye nwere oke awele, onye nwere aka dị ọcha itinye n'aka n'ịkwafu ụkpara, ọ na-ana mmadụ n'iyi. Ndị mana ha sosi m na akwatụpụ akwụbere ọbara mbụ m jiri aka mkpọtụ ha na ha ga-aga m ntị wee kpọtụ ha mee ha install. Today ana m egburu ha obodo ha na-eme wonders, ha na-eji obodo oyibo na-eje mba dị iche iche rụọ ọrụ manata ọnda njelu nke Chukwu. So ọ bụrụ na ị nwere oke awele dịka Eze-Ana, ị nwere ike ịkpọtụ ha n'onwe gị. Yes. So ọ bụrụ ihe ọgwụ agwọrọ agwọ ọbụla onye ga-egwe ọrụ ọgwụ ọ bụrụ arụsị na njelu nke Chukwu alụkwụsị, maka na njelu nke Chukwu ama sọpọtụ ka agwọ ọgwụ ọjọọ. Ịghọtara ya? So mee stop, ọ na-alụ m ọrụ very active. Nchụghara ka ihe ọma mee too much money mee n'isi mmadụ agwa m ya chụọrọ ya aja oke ọbara nnukwu ma ọ gbuoro ya egbu ha bụ ọrụ ife ọma emebe. So azịgo m ajụjụ gị gbasara na a na-egburu eji mmadụ ga-eme nsọ no nwọtụ nke mmanwụ nwụrụ mmadụ egburu ya, mana ị na-achụ aja ihe mmụọ ji alụ ọrụ cleanness of onye na-arụ ọrụ. Emere ndị ụka ọbịa agbakwuru na ọ bụrụ na o nwere ngozi ọbụla ndị bịara ụka ga-eresi dee na akwụkwọ a na-akpọ Pita na ndị ka ndị ya gụọ ya, ọ ga-agwa gị na ngozi na-eflo upon the people bịara ụka sitere na adịmasọ nke onye chi nchụaja na-achụ ya aja. So ị can't be swallowing your hands na ịma abụ onye akpọrọ ọrụ ị na-edina nwunye mmadụ, kedu ka ọrụ ị na-edi ya eresi ya ga. Eze-Ana na-asọ nsọ ọ ya ga-edu mkpọ ndị nzedo nke Chukwu agbadata. Example, ịlụ agwụ bụzi a na-alụ mmadụ agwụ installation of the spirit. Onyinye onwe agwa m nwere mmụọ Chukwu so na not behind every gift talent. No ha ga na-akpọzi ụbọchị a na-alụ agwụ ebe install is anchoring the spirit that is following somebody from ikwu nne na ikwu nne ya in one place. Gwa ha agasasị na ihe ha bido wetaba ihe ọma dị iche iche ha ebido ọrụ kpatara eji wee nwee ọkpụkpụ agwụ na mbata agwụ. So agwụ a ga na-eje jere abata their spirit. Mbọsị ankọrọ ya onye ikwu nne ga-anọ onye be nna ga-anọrị ya ewee kwubi okwu tie ọfọ na ala ọ sarụgokwa ọkụ. O nwere mmadụ egburu ya. Ịlụ agwụ nọ ka installation of the deity.
But ihe dịzi iche bụ na ịlụ agwụ dị is a lesser being because those elemental beings and the spirits so mmadụ the smaller the lesser as in ranks than entities of powers because arụsị bụ an entities of power. Arụsị bụ higher being than angelo na-eche mmadụ chi onye ụwa mmadụ. Ghọtara ya? Ekere ọrụ eke na spiritual consciousness enwere the elemental beings, the beings bụ ndị ihe ndị mmadụ ha bụ ndị na-arụ ọrụ na councilors na local government chairman. Ghọtara ya? Then ị na-agbagọtazi ịfụ the higher elements, ịfụ the spirits, ịfụ ịbata na ethereal world, ịfụ animistic, ịfụ human spirits, etu a ka ihe sita agbụgọ, ịfụ entities of powers. Onye kpatara na akwụkwọ ndị ụka ọbịa ka nkụwa onye ga-anwepụta na akwụkwọ ndị ụka ọbịa ga na-agwa gị maka 9 choirs of angels. Akwụkwọ ndị ụka ọbịa ga na-agwa gị ihe a na-akpọ 24 elders. Akwụkwọ ndị ụka ọbịa agwakwa gị na-enwere ihe anọ dị ndụ, gosi na ọ bụrụ sọ mmadụ na human spirit nọ na the throne. Enwere asị na o nwere ihe anọ dị ndụ nọ na the throne. The gosi na o nwere some animals of higher human maturity. So enwere categories of powers. Ụbọchị m na-akọwara ọnụ na everything dị n'ụwa is prototype of ihe dị na spiritual realm. Na Chukwu Okike can never descend solo either upon isi mmadụ one after the other. Chukwu Okike nọ na ụdị o ji bụrụ chi ọ nọzụ ebe niile mana o kere ọrụ eke. Enwere ndị angel nke Chukwu, the elders, ndị na-arụ ọrụ dịka ministers, nwee ndị na-arụ ọrụ dịka governors, nwee ndị na-arụ ọrụ dịka pamsect, nwee ndị na-arụ ọrụ dịka local government chairman, commissioners and councillors. Ịghọtara ya? Etu a ka entities of power si flow from down na-agbadata ruo to the down, most down bụ chi onye ụwa gị. Mana ihe nyi wee sị usoro chi onye ụwa gị na chi onye ụwa gị with somebody the closest to you. Onye nwa ka ị ga-ebinye file, onye ka ị ya akụsara mkpa gị, ọ marụ gị ebe ọ ya ebuje ka asọ ọgbọrọ ya problem. Ekele ọrụ eke. Ọ bụrụ na ụlọ gị na-agba ọkụ taa i wee na-akpọ onye isi ala na Abuja, nwanne ụlọ gị ga-agba pieces. Before you follow the presidency protocols, Mr. President epike call nwanne ụlọ gị agbaghị ọkụ. Mana ifolo who no road ịmarụgo na ndị ga-akpọ ndị fire service closest to you ha nwee mmiri mgbanye ọrụ ọkụ. Ịgatara ya? Mana onye na-agba soro before call a pass through where return or call back to Minister of Interior, return or call back to Commissioner, return or call to one no about pieces. Follow who no road. Now, my name is a channel ya request. A malo no chionyo wage wo number 1. Omadu ge boga channel ya request. Kasaga yoge. Yatanya. So akwagodo ngina entities of powers onworo nke emere establish with any human being. Then kan kowaziero gi ihe ga-ama. O nwere allegation ndị ụka ọbịa na-ebe anyị na anyị na-efe idol. Hey. Ebora ya ụbọchị anyị na anyị bụ ndị ọgọ mmụọ. Wee jụọrị onye bụ onye ọgọ mmụọ. Na gịnị bụ mmụọ? Akwụkwọ ndị ụka ọbịa wee zasị Chukwu bụ mmụọ onye jiri aka ya dịrị n'onwe ya na-enwere isi mbido nke ọ na-enwe njedebe bụrụkwazi onye okike o sebụrụ ụwa nke ihe niile. Ịghọtara ya? So no Chukwu nke ukwu a na-ekwu maka ya adịghị ekwu maka Jizọs chi ndị ụka ọbịa, adịghị ekwu maka chi nke ukwu onye ike niile si n'aka ya. Eri nna Jizọs ndị ụka ọbịa kwuru na ya na-ekwu maka chi nke ahụ onye zitere ya na nna ya. So oge ka mbezi ya bụzie nna ya na-akọ akụ maka nwa. So o wee bụrụ na chi nke ukwu a ka m na-ekwu maka ya. Ebe ọ bụ na chi nke ukwu a na onye a bụ mmụọ,
Gịnị bụzi onye ọgọ mmụọ? Onye na-ọgọ mmụọ bụ onye na-agọ mmụọ na-ekpere chi nke ukwuu a. Maka na anyị na-awụ iweta ọjị asị na anyị na-aga ọjị. Ịga ọjị bụ na anyị ji ọjị na-ekwubi okwu na-ekpe ekpere. So onye na-ekpere chi na-ekpere mmụọ ọrụ onye awụ onye ọgọ mmụọ. Anyị bụ ndị na-ekpere chi nke ukwuu ahụ mmụọ. Ife ha na-ekpere oji Jesu Kristi ha na-ekpere Kraịst, mana anyị nwabụ ndị na-ekpere ya bụ mmụọ n'isie na-abịa onye awụ chi nke ugwu ahụ dị ọmụvebu mụba. So akpọ onye ọgọ mmụọ onye ọgọ mmụọ abụ ndọbụ nwa onye ọgọ mmụọ. Ndị na-abịazie n'ihe gbasara ofufe, anyị agaghị efe ha efe. Ndị anjelu nke Chukwu na entities of powers anyị agaghị efe ha efe. Ihe anyị na-akwanyere ha bụ kwesịrị ha dịka ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Ịmara ka ndị mmadụ anwa si akwanyere gọvanọ, minista, efu gọvanọ ọbịa na steeti ma steeti visit or minista nọchite anya Mr. President, onye ọbịa na bịa ekwe n'aka si Mr. Honorable Minister, ya welcome to our state. Ugwu ka akwanyere ya. Agwa mụrụ na ugwu a na-akwanyere gị ụzọ ịtọ. Enwere ya na-akpọ hyperdulia, nwee dulia. Hyperdulia bụ nke dị ana, nwee dulia nke na-ege kacha dị elu, nwezie nke na-akpọ latria. Latria bụ nsọpụrụ a na-enye sọsọ Chukwu, onwere onye ya na ya nwee Chukwu okike nke pụrụ ime ihe niile. Tata mmemekwa ministration yọọ ayọ kwubi okwu n'aha ya bụ Chukwu nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Hyperdulia bụ nsọpụrụ anyị na-enye ndị ichie, ndị egere na ndị mbụ, ndị anịka nta na ndị tọrọ nta n'Igbo, ndị na-eji olu na-eji Igbo, ndị anjelu nke Chukwu, entities of powers. Ọnya ka anyị na-enye nsọpụrụ hyperdulia. Dulia bụ ụdị nsọpụrụ anyị na-enyechi onye ụwa anyị bụ gaida na njele anyị. Ghọtara ya? Mbido ime ebere mma akpọchi onye ụwa m kenee ya. Nchọkwa ịbụ agwakwa m ya chi onye ụwa nna nna achọkwa ijebere na ya durukwa nje eduru m na nsọpụrụ ndị chaka bata asị m chi onye ụwa nna njekwa na mbata na udo ekene dịrị gị. Ka ahụ nsọpụrụ na-enye. Ijego na galik ị ga-akụkọ ụdị ha ga-asị na nsọpụrụ ha na-enye ndị sens. Ma nsọpụrụ ha na-enye fada si ya yes fada, yes fada. Nsọpụrụ ha na-enye hyperdulia. Mana enwe nke ha na-enye asị na ha na-enye the dulia, asụ na nsọpụrụ ha na-enye beji Maria ndị Jesu. Den na-enyezichi ikwu nke okike latria. So ya na-achịkọwara gị bụ na ada njelu chi onye ụwa ya na-efe efe. Ọ nsọpụrụ ka anyị na-enye dịka onye bụ our own guy. Ọnya kpatara na nwatakịrị ga-ericha nri si nna ya thank you, batansa, matankma. You are not worshiping your parents, mana na ugwu nkwanye. And the respect must be given, the honor must be given to only somebody honored person. Ghọtara ya? Ọ bụrụ na esije na ispere nne na nna gị good morning, does not mean na worship nne na nna. Ghọtara ya? So chi onye ụwa ya ya worship ha, kama anyị na-enye ha nsọpụrụ kwesịrị na as our own guide. Onye bụ nyewa bụ anya iji afụ mmụọ. Ghọtara ya? Then concerning deities and then that nke Chukwu, the elemental beings and rest of them, we are not worshiping them either. Ihe anyị na-eme bụ ime ihe a na-akpọ PR, personal relation. Example, na-ebiabutere Eze-Ana Ugochi tubelu like ụbọchị a na-eme mmemme Disemba 1 being Wednesday. Enwekwa ọtụtụ ndị mmadụ ihe ọma mere. Ụfọdụ ndị mmadụ, o nwere ndị na-agọrọ ọfọ dị iche iche everyday because na ha mere m proud, because na ha mere m ọnụ ọchị nwa m, because ha mere m afọ ha dị apapụ n'obi because of ihe ncheta ha cheta. Yes, ha ma na onye amụma na onye ụkọ deserve a bottle of wine.
so maka ihe ha mere wesi so onye na-eto a nwere ike icheta m awee yọọ Chukwu si Chukwu na ndị ọrụ ndị egere na ndị mbụ ndị a na-afụrụ anya biko ha chetapụ ya. O nwere ndị nna agọrọ ọfọ kwa ụbọchị mba ha na tempụ afọ ha ya apụta m n'ọnụ because of ihe ha mere. Ị mara mmemme a na-emere onwere ndị sendịrị m ego ụfọdụ sendịrị ego mmanya, ụfọdụ sendịrị ego many things si gaba n'iru n'ụbọchị ahụ na ha kwụ m n'azụ. O nwere ebe ihe emelụ mmadụ ihe ọma ma ọ meelụ onye na-agba ụkọ ihe ọma ọma echefunata afa gị oge ọbụla ọ na ọ ga na-agba ọfọ. O nwere ndị na-agụrụ everyday. O nwere ndị rụchara ọrụ some months ago ha nọkwa ha kpọọ m Eze-Ana na Chidimma dịkwa mụgo nekwa nka so etu ahụ ha si eshi ofe esi every time mee m mbụrụ afa ha n'isi because ndị nna alụ ọrụ mmeri megidozi afọ ha bazie m n'isi na everyday ọ na mma na-agọrọ ha ọfọ ngọtazi ọfọ ndị nlota agọbụzi m ọhụ ma ndị be lotara ịghọtara ya. So mana ndị a mere imprimatur of their names in my heart due to etu ha si agbasapụ aka na-emere m ihe chima ama gbakọdo ha azụ. So etu ahụ ka ọ dị ịchụ aja na ọ bụrụ na o nwere ike ndị agha niile nyeziri m ngwa Eze-Ana ngwa na nke a na-ejide abụrụ nke a ma ọ Eze-Ana ngwa na ijisi abụrụ moto ma ọ Eze-Ana n'ime ihe dị etu a ndị na-etu a da worship na Eze-Ana mana ọ respect ka ha na-enye onye a kpọrọ ọrụ. Therefore, whenever they bring that respect and honor, I will take it back to the entities of power na Chukwu aha Chukwu okike pụrụ ime ihe niile ndị kpọrọ m ọrụ. Maka ọnwụ na ha kwụọrọ m n'ihu altar, I will not be able to save people's life. I will not be able to be here and be talking to you. Like this message in water this morning, I should speak and declare openness or breakthrough upon people's life. Ndị mụ na ha so agwụgwọ m na enwere ndị ministration ga-atọ n'agbụ ma onye akwelụ. I must speak because ihe m na-eme abụrụ sọ onwe m nọọ ihe agwa m mee ka m na-eme. So ọ nwezie ka mmadụ si wee shi ya testimony with me ọ mere m ọgụ ọ bụrụ na ọ na worship m. Ihe a na-akpọ PR personal relation onye ahụ na-atara igbo build personal relation n'ebe nọ ka nye aka na-epres button as person wey no road ka na-epres button ka mkpa ha niile dị solve ka mmadụ ga-atụ. Ọ bụrụ na ịdị onye dị wise, ọ bụrụ na iji submit a quotation of contract na Abuja ọ na ịchọrọ ka e wee gị n'ọrụ o wee bụrụ na o nwere onye gị na ya ma na Abuja maybe as a minister or as PAMSEC onye mmanụ wetara ọnụ wee ihe oje kwesị nwanna kelekwa gị biko na ụmụkwanụ ihe na-etu a nsọ m itere biko nyere m aka ka ihe na-etu a ka ọ pụta na ọ bụrụ na ọ pụtara mma enye ofu efi ma ọ na mma ebinye moto yọtara ya na onye ahụ ịnabazi ọmụnwa ka ọ dịziri ọrụ m ijezi as a minista je mitie minista ma ọ wụ dipatmenti dị in charge of that recruitment ihe na-achọ yasa biko na onye awụ onye nke m ka ọ bụ na onye ihe na-adị m ezi mma biko gee na ya ntị mee na ihe ọsụ mee na ya nye na ihe ọ na-ayọ. Because of my influence I interceded on your behalf. They will grant the request. O meziere onye ahụ wee butere m moto ma ọ pụtara m efi ịghọtara ya onye nwa. That does not mean na onye ahụ na-efe m efe mana ihe o mere ihe anyị na-akpọ personal relation and all that personal relation ahụ onye ahụ mere ga-ewetara ya favor. That personal relation ahụ o mere ga na-eme. So learn how to build personal relations with entities of powers. So those arukwusi emere store n'obodo dị iche iche we are not worshiping them. Ewu maọbụ ọkụkọ anyị na-eji egbu ugwu is because on them on their own the deity, the spirit, the entities of powers behind that artifact. Let me tell you one thing. N'ijere n'okwu mmụọ the artifact efere ebe ahụ is not the deity. Onye bara ụfọdụ ndị mmadụ na-eje sị na ha na-eje ebu arụsị na amụ ha nwụ because na the men mmụọ asị mere ya store n'ala. Ihe eji wee debe that artifact ebe ahụ as a symbol. Like mgbe m kpọtụrụ otu ịgba n'Ijele enwere m statue otu ịgba ndebere as a symbol
mana ibugo the statue the men mmụọ nọ dị a ịghọtara ya. So mgbe ị jere n'okwu mmụọ ifu ihe atụrụ atụ, ihe a bụ a symbol of the deity but not the deity n'onwe ya. So mgbe onye ama bịaziri mụ na ya dị na mma, onye a wee merụ m ihe ọma, that does not mean nọ na worship m, mana ọ ya obi the personal relation. So mgbe anyị na-eje n'ihu mmụọ anyị gbuo ọkụkọ, ọ dị life anwụ ọkụkọ anwa bụ ọbara ka anyị nyere mmụọ. Then mana ahụ ọkụkọ ahụ ma anụ ahụ esiri ma ọ bụ ji ahụ esiri mmụọ anaghị eri nke anyị nyere mmụọ ahụ. All those lesser animals, the mystics, call them lizard, call them hog, call them birds of the air or for whatever, they will come and feast on those things. We see, oh, ayo bara wee gbuo anụ ya gazie. Then ọkụkọ ọzọ ma ọ wee wu ndị ọzọ ndị bịazi iri ya ṅụọ mmanya wee sị ya gazie. So we are not worshiping them. What I am trying to do, saraka. Mgbe ị ga-eru ụlọ ga-asị ome saraka, are you worshiping those children? You are not worshiping them. Mana igburu ha anụ, siere ha rice, go biskit, go mmanya, nye ha rie nwa aṅụrị. Ọ bụrụ ya. So kedu ndị na-ekwu okwu worshiping? Ndị na-ekwu okwu abịsọ ọ ndị anyị nwecha ma statue na ọgụgụ ịzụta statue ebe ndị ya, ma ọ na-eruo n'ebe na achịcha. Father consecrated, son of blessed sacrament, no Jesus. Have I one? Several for the Amafan, for the Oisian 3 times. Then who is worshiping? Don't allow anybody, but one of their strategies is to label allegation against Odinana. Then always they marry him is succumb to their tactics. Their tactics is to label allegation in they worship idol. Then this one I want to have I want to have a Jesus hand how about that? How that position? Talk less of woman and woman than any deity, but the listener. But I want to get position and what they talk. How they did about a man of nation. Any now had a man with there. My yet, how I asked on for worship and I was. Go by the book allegation. Don't want the power. We are not worshiping them. The AI name I was like I believe you. I would allow West and I gave work. I would joke. I want to go to another temple. I will all go jelly whom my son more. No walk or you to our town. I walk who I would joke. I just say Yerachi. Put that again, we don't call the mess like and the money this and 1 money. Oh, Saraka, I don't you have where Messaraka. Ndị mmadụ erie nwa aṅụrị ahụ ndị mmadụ nwere bụ ihe dị important. Ịghọtara ya? So ka ịghọta ihe kwesịrị ịghọta. O nwee ihe ọbụla ịghọtara n'ihe a nkụzi ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send them a message na WhatsApp. Aga m enyere gị aka. My mission is to help people live better life. 0805 78 37 672. Eze-Ana Ugochi tubelu aha m. Na-agba nke ikpeazụ ka m banye na ministration, ikwubi okwu n'isi ndị mmadụ ka chi dị mma wee dị. Dịka esisi nkwubie, ama na nkwubi okwu a ga-ebute mbuli elu na ịpụta ihe n'onye imirikite ndị mmadụ, my viewers and followers all over the world. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Akpọdụ ụmụ ndị anjelu nke Chukwu ndị niile na-anara oke na tata bụ nkwọ, na-akpọku ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma, na-akpọku all the elemental beings and mystics and helpful beings, all the beings for the light region ka anyị na-akpọku n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Elu na ana gbara m aka ebe na anyị kwubiri okwu a n'isi ndị dị etu a, na-asị na okwu a anyị na-ekwubi n'ụbọchị taa na ọ ga-abịa dị na mmezu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. N'okwu ọnụ ka Chukwu okike ji wee kụọ ụwa, na-ekwubi okwu dịka onye ụkọ n'isi ndị niile, all my fans and followers all over the world. Ekwubie m okwu sị na gị nwe onye eji ụgwọ, gị nwa onye na-amụ nwa nwaanyị, na kịta n'oge na-edịghị anya na nwunye oge adị ime na ị ga-amụ nwa nwoke.
gị bụ nwaanyị na-achọ nwa nwoke na ị ga-ekuru nwa nwoke, gị onye ahụ akpọchiri ụzọ ya akpọchiri, gị onye biznes ya dịka biznes ekele agbụ, gị onye nọ na kọs, gị onye bụ nọ na mgbudi dị iche iche, gị onye na-abụ ịrụcha ka elefant rie ka ọkụkọ, gị onye na-abụ ndị mmadụ gị na mmadụ kwuchie okwu ọrụ, kwuchie okwu ịkwụ ụgwọ, ga-echenji mmanya. Ekwubie m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Let there be curse breaking, let there be open door, let there be upliftment. Ekwubie m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, na-akpọ entities of powers from the east si na-ezughị oke nwoke ma ọ bụ nwaanyị nke na-anụ olu a under the influence of this video and this voice. Ekwubie m okwu na-ezughị oke nwoke ma ọ bụ ezughị oke nwaanyị ama abụ ogbochi n'iketa oke a. Let there be upliftment, let there be testimonies n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ise, ekwubie m okwu to the west n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. All over the world, viewers all over the world, ndị niile living in the east, si ndị angelo nke Chukwu ndị na-agagharị na-eme mma ka ụnụ ga-gawa tọwa ndị mmadụ na-abụ ndị eji eji, ndị agbachiri ụzọ ha, ndị niile na-arụcha aka elefant dị ka ọkụkọ. Let there be curse break, let there be open door, let there be abundant blessing, let there be miracles in their life. Ihe niile ekwere omume ya bido kwebe omume n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Entities of powers from the north, ekwubie m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. N'ụbọchị taata bụ mkpọ ụnụ gaba oru jebe Igbo jee tọwa ndị mmadụ na-abụ ndị eji eji, ndị a jụrụ na-ama akwụkwọ, ndị na-arụcha ọrụ ka elefant rie ka ọkụkọ, nwaanyị na-achọ nwa nwoke ka ikuru nwa, di na nwunye ndị na-achọ nwa ka ha kuru nwa, ndị niile a kpụrụ ịga mmụọ ma ọ bụ ịga mmadụ. Ekwubie m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe. Let there be chain breaking, let there be open door, let there be upliftment. Ka ihe niile ekwere omume kwewe omume n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ka m bulie elu pụta ihe. Entities of powers from the south, n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwubie m okwu viewers all over the world, ebe niile onye anọ na ndị niile nọ na-abụ mmụọ kere ma ọ bụ abụ mmadụ kere ha. Ekwubie m okwu let there be curse breaking. Agbụ ọbụla ekere ha bụ nwere n'olugbo ọtụtụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ndị niile eji oke ha, ndị na-anara ihe kwesịrị ha maka ha enweghị mmadụ, Chukwu okike ga-ekworo ya ọnụ ha. Ndị angelo nke Chukwu ndị na-agagharị na-eme mma ji egozie ha. Ndị niile agbara ụchụ mmụọ na ụchụ mmadụ, asị ka asacha ha ka ha bụrụ ndị ọhụrụ, ka ihe ọhụrụ bido mekwa na ndụ ha. N'etu a ka m si kwubi n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu ndị angelo nke Chukwu ndị na-agagharị na-eme mma na-esoro ndị esoro rụọ, bịanụ tinye aka na etu a si wee kwuo okwu wee funye ikuku. Entities of powers in the air, entities of power from the east, entities of power from the west, entities of power from the north, entities of power from the south, all four corners of the universe. Ekwubie m okwu sunu jebe n'olu jebe Igbo, ka ọ ya bụ ọhụrụ na taata m gwara ọfụ a under 48 hours. Let there be massive testimonies all over the globe. Na-edu aka nsukwu ebe ọ ga-esi wee mee na ezughị oke nwoke ma nwaanyị ọbụla na-anụ olu a ama abụ ogbochi, na ndị ọnọdụ ha dị njọ, ndị ihe niile ekweghị omume, ndị agbụghị ekwere ọtụtụ na a ga-atọ ya taa under 48 hours n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Let there be breakthrough. Ise ya gazie nọ n'ọfọ.